ehi so na ya ma meso nwata ma ọ kpọbe ya maka na ya nwere ike ịjụ iso ya. Abụ m Chukwuma Ogbonna. Senetọ Dino Melaye nọchitebere mpaghara Kogi West n'ụlọ ọgbakọ etiti Senate nọrọ n'ọwa ozi soshal midia na nso nso a too Peter Obi na-abụkpo ma ọ bụ ọdịiche dị na mmadụ, mana ọ sị na Peter Obi bụ okoro erughị eru were ọgọdọ maka ịzọkwa onye isi ala Naịjirịa n'afọ 4 ga-amalite n'afọ 2027. N'oge ụfọdụ malitere ịjụ ka Dino Melaye ọkpụ mmiri n'ọnụ wee kwuo na Peter Obi bụ okoro erughị eru were ọgọdọ, ka ọtụtụ malitere ikwu na ọ ga-abụ okwu anwụrụma ka Dino Melaye kwuru. Dino Melaye na onwe ya gọrọ ụkwụ n'aka na o nweghị mgbe ya ji sị na Peter Obi bụ okoro erughị eru were ọgọdọ. O kwuru ya bụ okwu na mbido izuụka nke abụọ ọnwa 3 afọ 2026. Tupu ngwụcha ya bụ izuụka, ihe aghọrọ ọgọrị zụrụ n'ahịa n'udo kpọrọkpọtọ ji gbaa n'iru ehi n'oge anọrọ n'ihe mmemme Mike on Podcast Shehu Okimboloya nke Channels TV na-ahụ maka ya wee hụ ebe Dino Melaye si ha ọnụ aka kwuo na Peter Obi bụ okoro erughị eru were ọgọdọ maka ịchị Naịjirịa n'ime afọ 4 ga-ebido n'afọ ọzọ. N'ịza ajụjụ banyere onye o chere na o kwesịrị ịchị Naịjirịa n'afọ 4 ga-ebido n'afọ ọzọ, Senetọ Dino Melaye so na o kwesịrị ịbụ onye bụ agbakwuru nze gbanyere agbaghị ga-enwe ike hụ maka ịdị n'otu ụmụ Naịjirịa, na onye ahụ abụghị onye ọzọ karịa Alhaji Atiku Abubakar. Ka m bịakwa Dino Melaye anyị ji okwu ya akwa nke tụwara ndị uwe ojii asị na ya nọghị na Abuja ma ya bụzụkwara nke ya nọ n'ụlọ n'oge ọ ya katara ndị uwe ojii ahụ. Ndị uwe ojii jere ka ha kpọrọ ya, mana ndị uwe ojii kwere maka na onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya, ga were ọnọdụ na bie, mana azụ ụlọ, mana akụkụ ụlọ, aka nri na aka ekpe, nakwa n'iru ụlọ, ụbọchị kwụrụ ụbọchị. Ka ọ debere ka nri dị n'ụlọ agwụ, Dino Melaye dịka onyoro hụ na ndị uwe ojii anaghị emedo ahụ ka ndị na-achọ ịhapụ ogige bie. O wee kwere maka na ihe ka nte abakwute nte n'ọnụ pụta na ụdị ndị uwe ojii ji ganye ya aka. Ozugbo o mebe ka a ga-asụ n'ọba akwụkwụ, nke mechere gosi na ọdụka ọ bụ iji wee gbanarị ndị uwe ojii ịkpụrụ ya gaba n'ogige ha, maka na anọkọtara ọ daa na ude mechere si na ọ bụ ọrịa nhịaba ahụ ikote ome asma. Ị na-afụrụ ya na akịdị abụghịrị nduru nta ọhụụ. Asị mana ebe ọ bụ na Dino Melaye ejeela ụlọ ọgbakọ etiti ọkaka ala anyị na-enye ya ndụmọdụ ka ọ ghara ime ka anyị gụnye ebe anyị gụnyere ndị ndọrọ ndọrọ ọchịchị asị ogwumagana dịka Reno Omokri na Daniel Bwala. Anyị mara na Senetọ Dino Melaye
na Alhaji Atiku Abubakar dịka kpatara o ji bụrụ Dino Melaye nọchitere anya Atiku Abubakar n'ogige ebe INEC nọ mee ka mmata ka nhọpụta maka ọkwa onye isi ala nke a zọrọ n'afọ 3 gara aga si wee gaa. Ụmụ amaala dịka Sinetọ Shehu Sani nọchitebụrụ Kaduna Central n'ụlọ ọgbakọ etiti Senate, Right Honorable Yakubu Dogara bụbu onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives, na Sinetọ Nenadi Usman bụ onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị Labour Party n'oge a, esorola ụmụ Naịjirịa ndị ọzọ ọnụ na-erugasị n'okwu kpọọ oku ka ndị Naịjirịa niile sọpụrụ ya bụ nkwekọrịta e nwere maka ndị mpaghara ugwu Northern Nigeria chi afọ 8, ndị ndịda Southern Nigeria achị afọ 8. Anyị ekwuola ya na ọchịchị ala anyị ka dị n'aka ndị ndịda Southern Nigeria n'ime oge a Bola Tinubu chalara afọ 3. Ọ bụrụ na Alhaji Atiku Abubakar kachie ntị zọọ okwu onye isi ala n'ọnwa mbụ nke afọ ọzọ, ka e were na omerie, ihe ọ ga-apụta bụ na ndị zone South West, ndị zone South East na ndị zone South South ga-eji iwe gbakọta gọọmenti ya azụ n'ụdị na ọ nara ha oke rubere ha n'anya ọcha. Anyị makwu na ndị mpaghara Northern Nigeria anaghị achọ mmegbu, ga-akwado ndị mpaghara ndịda Southern Nigeria na ya bụ ịgbakọta gọọmenti azụ. Ọ gbajuo dọrọ n'ụdị a, ihihehi ji kwuo na ya ma o meso nwata ma ọ kpọbe ya, maka na ya chọọ na ya nwere ike ịjụ iso ya. O wee bụrụ m ozi ugo nke taa, onye ọma, biko ka o si masị gị maọbụ ka o si masị gị dị anyị mkpa, mee ka anyị mata na ohere like maọbụ comment. Abụ m Chukwuma Ogbonna.